Igbo ndị mmadụ ege ntị ekele m ụnụ a sị nke ochiri ya zere ife anyị na-afụ ebe anụ a wee ego awa politicians dorụchara n'akpa ya nọrọ ebe ahụ taa nchara gbarishie ghọọ ntụ ife ị na-afụ ebe a wee ego ọkụ na wee fụ ka obodo anụwa dị sometimes gị jụọ onwe gị ka reason eji wee nwe good schools ka reason eji wee nwee 24 hours electricity ka reason ụmụ anyị eji aga school dị mma. These are the questions we need to ask ourselves these days because ile anya na this video na ihe afọ otu our politicians wee were ego gbaa na akpa kịta na adịrị ga-emebisigo. Ị na-afụ this video gị na-atụsa ya share this video all the very important ka onye ọbụla afụ ya ka ọ na-ofu reason why we are suffering. Share this video all the very important all the so important ka ị na-eji gị na-afụ ka ụmụ gị na-afụ ka your family members na-afụ maka na all the go it is high time that we checkmate this. More than 100 bags. They cry for money everywhere. Now money don't talk. Boy, they here say they catch those guys. They catch them. Hey, who catch them? Now people will see them. The people will come drop out. Hey, they say they catch them. Hi. Oh my God. Hey. Ah, they don't. Now trailer. They don't spoil this country. Now trailer they take enter. They can't use back. Come they offload Money that. full here. See, now be this so. See, it's 500 though. Men I see now 500 naira. Men I see. I'm only for this back, so. See, it's 500 though. Nigerian money. This is wicked. Hey, Kuɗi na ga mu cikin wahala. Ku diba ku gani kowa ku gani da ma'aikata da kowa da kowa. leave on. An dike su. Jama'a ku diba ku gani. Allah ya isa. Inda nake da kana jin maganganun mutane. Kana jin maganganun mutane. Jama'a ku diba ku gani. Matsala. Ku diba ku gani.